ọ bụ ngosipụta omenala n'ụzọ pụrụ iche ya na njirimara obodo na Ajalli nke kansụl ime obodo Orumba North nke Anambra steeti dịka ndị obodo ahụ nupụtara n'iwe wee merube emume ụtụtụ Ajalli nke 2025. Emma dọkpụtara ndị sitere n'ime obodo ahụ, ndị nọ nso na ndị pụrụ ụzọ ije tinyere ndị na-echere ha ezi echiche. Ọzọkwa Paul Ezoke n'ebe ahụ. Puna onye ndu obodo bụ Chief Stephen Enekwe sịrị na emume a bụ ihe a na-eme mgbe a na-ewepụta ihe ubi iji wee cheta ma nye ekene maka otu esi wee kọọ ọrụ n'ugbo ma nwetakwa ihe n'ubi n'afọ a. Ka ọ na-ekwu okwu nke ya ka onye bụbu onye ndu ndị ntorobịa ma bụrụkwa onye isi oche nke ekpe Ajalli bụ Chief Chukwunonso Oti kọwara emume a dịka emume a na-emebu mgbe gboo nke na-ewekọta obi ndị mmadụ ọnụ ka e wee mee emume inye ekene ma gosi oke ịtụnanya na afọ ojuju ebe Chineke nọ otu o si wee mee wee kọchaa ihe ubi ma wetakwa ihe atụrụ anya. N'okwu nke ya ka Lady Felicia Onyeri gosiri afọ ojuju o nwere otu ndị mmadụ ji wee pụta na igwe wee sonye na emume a ma kọwaa mkpa ọ dị na ndị mmadụ ga-ejikọ aka ọnụ n'ihe gbasatara ịfụ na obodo na-aga n'ihu ma na-enwe ọrụ mmepe. N'emume a enwere ọtụtụ mmanwụ gbaranụ nke sitere ebe dị iche iche nke gụnyere mmanwụ ama ama nke sitere arọ ndị Izuọgụ dị na Imo steeti ma tinyekwara ihe ndị ọzọ hiri odo emere na emume a. Site na Ajalli nke dị na kansụl Orumba North, abụ m Paul Ezoke, akụkọ ụwa ABS.